You don't finish that one. I said, so too much. I'm telling you, this is too much. Bishop, good afternoon. Kishna no yarai. Plateau State. Hey, yeah, they shall camera ni hug of my get that from the Plateau State. They shall come on hug of ma. The there was other. Huh? I want that you go a queen hole. I feel some days no camera off, man. I see the wave camera ni hug. Our yeah, we no polona. Our friend dame there. No, I want dame. I will monyami. Huh? I will monyami. They want yami. I will monyami. My welcome. The way phone on me who got. I be an interview. She had never interview. Is she married? Masaga me. Yippee, I won't catch a log young like that log. We pee here, he shall never enter. I choke me a belly mamma cow. Some problem, no. Kapalanga pema mokishi arema. Ono no them. Ono no them my fish. Omakina makashiranya. Omakina makashiranya. Bow, welcome call came we not here. Before I gave him call. I know I'm on that call, gave Patapa here. I know I'm not call before gay be here, and I know I'm on call gave you can Bluetooth as I call came we not here. There was phone on I get Biara to get last. I know from na checkpoint. Sama mutom get share the same. No na checkpoint. We man you how let back up on social media ni. We man no gaba na social media ni. Huh? Akwe man you how la mmege back up on social media ni. Ama mo mewe hi na eme biko gbagisi gi na mam. Lekwale ke biranga bia were power ga bia chakata zamanyanka. Ha kwa Mewe hi na eme. Isi gini? Ha kwa ulo mo don abekola nga bia were anya chakashi manya hiya. It is small. If like I'm face your direction, you got like him. They don't want the. Face, I'm a maybe no, I'm a maybe. I got bia brugi lock again. I got do. Face your direction, you no go like me. Let me have you come shape up. Face direction. Wanolana so. Mate we no camera na ma ho of ma. Banazo. What did they use? Alpha. Le when anya front me make interview question make interview le when anya front to Otele ga yiri cartridge egbe Otele ga yiri cartridge the when anya front osuburu no yesterday wo onye okpo ugba na prala ka ke bianga le when anya front madam the quote Otele mbombo Otele no mwe chaya mbebe Otele over bia here bia na me man
What Nwere. Janine just you know here. I'm okay now, Bishop. So they can't. Kwen on I'm non call ya. Kwen on native phone as I call. Kwen on native phone as I call. I can happen call them because of you. Interview. I'm waiting turn no. As I'm call. A Honda neighbor go at oh yeah, I got paggy. I'm just charging here. Ime wemu. Call Kamsaga. Meji ha ihuru gi. Call ke zaga mu ake gwaga ihe. Muwa. Call Kamsaga. Masakola call. Are we talking make interview? Each of them interview again as a call. You will respect. You have to respect. One mam metari explain. Metara mam explain. Mam before you because come kawatara mam something. Okay, sir. Yes, sir. Thank you, sir. Otoronjo. Then ishi okeli ho. Ishi nkechi okeli ho ika akoko satana. Nwa bingo mwana amon shiye kake. Bishop, you nyara. Dani na mbombo. Mara maho mbo. Bishop. Dani na mbombo. Aneme moderator. Nde onye riri pranga bia agba egbu tu onye unu na-egbu. And you no respect ko nwune like I bring onye back. Bring ya onye back. Techi na ya on na phone delete a video. Man delete video chebiri m ko mama ihe. Le nwata kere nwanyị m ga-eto sekwana were mmiri amụ gbajucha na ahụ bịara nga agwa m sị nchọrọ ka ofe ese nga m nọ. Ọ na-asị m bring her back. Bring onye back Chileke agburu n'ọkụ. Bring onye ebia gabia takushere mese na me were iwe that girl na putogia. Owara ya agbaga onye ahụ yiri nwanyị. Ya gashira icho onwe ya nwoke bịa nga bịa agwa m sị ife ofese nga m nọ. Ofese nga m nọ na mama amụ kọ na mama ọtọ. Ọ na mama amụ kọ na mama ọtọ. Ofese nga m nọ. Iki ya mbọ. Kwalacha otele nnọọ ka cartridge. Okodo onye no war front ango ya ara ya kwesịrị dị like that. Okodo onye no war front ango ya ara that woman kwesịrị nọ na that. Onye unu sị nwere eme interview. Una get respect your unu. Boreala otu bịara la nga ga deri ya boreala ba n'ụlọ unu. Post that little one agwara m ekwu ọjọọ. Uno sim bring her back. Yeah, tag her more get respect to me. They respect my office, me interview. Oh, yes, I will respect myself. Don't you get me interview. Oh, my God, so tang on me. Eluding our problem. Ya bianga bia mere manya. Oh, kwete no get respect to me bring ya back. Ya tag you. Uno tag ya. Tag ya. Uno say, damn you. Are you ready to respect yourself? Ya say, me buti. Come on, get out of here. Branga bia tako shigre me say, hey, chese Gwegwegwe ni mkwe here. Jimbo. Alabe kwemo. Aya. Kwema ni hawo le back up na social media ni. Tabiano. Tabia saba. Ese? Tiabano. Leka saba. Asinya ba. Yaba. Okay, man, ga ba na social media ni ya mga. Yaba na social media bishop nyaba. Nke na-ekpofu emu kwere no fi na-eme mmadụ embarrass with anya ga. So ka anya ga atụ adụ m ụjọ. Anya onya. Ke iche dị n'Igbo o mekwere no fu ka na-atụ gị ụjọ. Bishop mma ntụkwa gị ụjọ. Ya bụkwa dị na-eme intimidate o. Na mmekọ intimidate. Iche na ị nwere mkpụrụ anya. Ị nụkwa mgbe na-atụ gị ọnụ gị. Ị nwere ọnụ. Iche onye nwere ọnụ. Ko iche dị n'Igbo. Ide eze ga anụ gaptit ga oduru ebe gaptit kwesịrị ike ịdị. Ebe a otu ebe a ka gaptit na-adị.
Afụrụgo m onye gaptiti dị n'akụkụ. Gaptiti nke gị bịa kpọchanye n'akụkụ. Good gaptiti bụ ya. Ị kwesịrị ike ịbụ ị na-ekwu okwu mechie ọnụ gị ahụ mechie ya emechie. Ibere Ị na-atụba ụjọ. Eme m anya otu anụ maka ntụba gị ụjọ. Taa! Tata you. Damn you there. Bishop, damn you. Cleareza. Ị pụta ị na-akọ ụmụ nwaanyị m ọnụ. Bịa kọgodu m ọnụ ka akụfie m ga-eme. Onye riri. Nwaanyị ọrụ ọbụla, ịbịa gabi megere. Nwaanyị ọrụ ọbụla, ịbịa gabi megere. Damn you. Otoge n'ike. Before this speaking, I'm not talking to you. Otoge n'ike. Dedi bịara kpụkpụ isi gị. Dedi tọtọ ga-abịa kpụkpụ isi gị. Taa ka eze gbadịcha adị n'eze ya. Ị na-ekwu okwu mechirịta ọrụ gị n'eze ga-adọrọ mmiri. Laya. Achọm takoshi eze ahụ. Achọm datị ntakoshi eze na. Asara achọm datị ntakoshi eze. Ekwere m ọgwụ m ga-akọkwa gị ọgwụ kịta ka m gwakwa gị kịta so calm down ka anyị mee this thing in peace. Enwere m ọgwụ chata ịkpali ya m nke ọgụ ọgwụ so ị ga-calm down anyị eme this thing in peace. Inugo ọya ka ebido. Ị nwere ọgwụ? Ị ga-akụ m ọgwụ? Yes. Ele otu ọgwụ gịnị ka ị nwere? Like I told that touch, let's if you are joking here, I don't want that kind of touch here. Okay. I told that to play here. You want a witch up with would it doctor? Yes. Eh? My whole worker. I know say the bona wound. I know. Then let him regulate Doctor Chideka back or come up in Gabriel Gabi, a baby hen away here. On your reary. When a witch up. Hey! I know one verse. I want to calm down first. Yeah, na kabido na. Na chodi ngwa. Ayaga Kruger and my shrine again. Say I have Bafanga paradi from that your kingdom peg. One being gone round. In one all welcome. In one all welcome. In well, one shot at in Akayama brew. The moment we have Lomag. One being go Chineke Babagok.